Ọrụ na ịga na Abia steeti o nwere ndị dia surname ma aha nna ha na-aza Ubani, Oranta na ụmụ ihe ndị dị aṅaa. Nke a kwesịrị ime gị ka ịjụ ajụjụ si kedu ndị wu ndị Ubani na Rivers steeti. Ndị Opobo bụ ndị Ubani, e nwekwara ndị Ubani na Bonny, ndị a na-asụ Igbo. Mana dị otu eshi na-agbanwesi akụkọ mere na mgbe gboo, emere ka ndị a wụrụ ndị abịara na-ezo ezo mee ka ha hapụ ịza Igbo. Mana ụmụnne, lekirienu ihe onyonyo a, lekirienu ihe nkiri a ka unu ghọta na ndị Opobo nwere Igbo. Ọ bụrụgodị na-asị na o nwere ndị ịjọ nọ n'etiti ha, mana Igbo ka ha wụ. Ọ bụ otu o kwesịrị ịdị. Anyị ga na-eme, anyị ga na-etinye ụkwụ na-etinye ọnụ na ihe gbasara Unify Igbos Now. Ise. Asila kala osime